Igbo bụ Igbo, anyị atụgo n'ogbe. Ị nwere ike ịkọwa ebe m nọ na? Eh? Nwere ike ịkọwa ebe m nọ? Ngwanụ, ka m gosi gị, maka ndị be anyị sị na agadi nwaanyị anaghị aka nka na egwu ọ maara agba. Ịghọtago? Eh? Anyị nọ na-ekwu ọkụ. Ịfụ ka anwụrụ ọkụ si were emenụ. Eh? Ọ bụrụ na ị nọ n'ogbe wee too, eh? Ọ bụrụ na ị nọ na gịnị na villa wee too, ịghọtagonu? Unu fụ na a sị na akwụkwọ na-atọ ise wee hiri. Ịghọtagonu? Waa! Nke a bụ akpụ nni. Eh? Fufu. Anyị na-asụ akpụ n'ugbe ka anyị nọ. Ịghọtagonu? Ị na-anya ifo ngịga. Ngịga. Ịghọtagonu? Anwụrụ ọkụ agụgo gị na anụ isokwa ya n'ọkụ. Ehe. Ka m gosi gị another thing. Waa! Ifuru nke a? This is a fufu akpụ. Fresh one. Fresh one. See it. Nee ya. Fresh akpụ. Ịghọtagonu? Ịgba nke bụ nke. Nke a bụ machine eji asụ akpụ. Eh? Anyị esigo n'ọkwa nke eji ọkwa were asụ nke mgbadoro ịma na nke bụ ọkwa ka m gosi unu ka o si were adị na nke ikpeazụ a. Eh? Anyị atụgodo ogbe. Eh? If you can afford to buy this to give your parents, it's very good, honest. Eh? Ị chọrọ ịfụ ya? Ị chọrọ ịfụ ya? Ị chọrọ ịfụ ka ibe ya dị? Ngwa, share this video naanị. Ịghọtagonu? Ka o wee dịkwa ka ihe e kwuru ka a na-eme. Wow! This is very marvelous. Nke a bụ njim eji asa akpụ, new model fufu pan machine. Ịghọtago? Ịfụrụ ya? So ọ bụrụ na na mma gị nọ n'ụlọ na ọ na-eme mgbere akpụ, biko, you can afford to buy this machine. At least for the stress, eh? I were aka aka ọdụ were asụ. Ịghọtago? You see am? See it here. Ha! Okay. Yeah. Ọ dị high, ọ naghị asụ ọsịsọ ọsọ. Akwụ na afụgo onye na-ekwunu. Ịghọtago? So anyị nọ n'ogbe. Anyị sị ka anyị tụọ n'ogbe. Ehe, maka ndị na-adị anọkịta ha ha na-agba ọsọ n'ụlọ sị na ị ga-eme ha nke a na ị ga-eme ha nke ọzọ. We lead by the example. Ihe ọkọta ka bụ onye adịna ọgbara na-ana ka bụ onye adị ọgbara na rue na nke ikpeazụ a. O rofu ya na-ekwu ọkụ ka anyị nọ. A sị na agadi nwaanyị anaghị aka nka na egwu ọma akwa. Ọ ife anyị na-eme. Ee? Ihe eji wee zụọ anyị ka anyị nọ n'ime ya. Anyị chọrọ ka anyị mee ka anyị sụọ akpụ nni. Anwụrụ ọkụ akwụgo gị. Ọ bụrụ na anwụrụ ọkụ, ee, na isogwebeghị nkụ, eh, nkụ, you see it, you have not yet to start. Okay? Ngwanụ, ọ nụrụ ka ara ibe ya. Ee, maka ndị be anyị sị na ọ bụrụ na ụmụnna enwezuo akụ, iro na asị ebe ya emesịa.